2021. Isiokwu Okechukwu Nwadịlinye ana. Okechukwu Nwadịlinye ana. Okechukwu onye ọcha bịara Igbo, onye Igbo ka onye ọcha mma. Ka ị bịara ụwa n'ụmụ dibịa mmiri Ụmụeri n'Ogbunike, obodo bido mebe sekensem, itobe topụta mmadụ dị selense. Ka ị na-eto, ụgbọ mmụta bubatara gị n'ụwa anyị sekọndịrị skuul Enugu. Akara ugo ijiri bịa ụwa gara n'ihu na-akụ ekwe na-agba ama. Okpu senior prefect mbụ na mbụ fere ufe ịda n'isi gị. Anyị wee na-etu gị Adam SP. Ka ụbọchị na-aga, otu All Students Association nke ụwa anyị sekọndịrị saala ọkụ dị egwu. Gị bụ agụ mabatakwara n'ụgbọ. Okpu onye isi BOT nke otu a ferekwa waa ịda n'isi gị. Onye chi mere eze Okechukwu Nwadịlinye, na ndụ gị ọtụtụ ihe gbara ihe elu. Eziokwu gị na-akwụ tịtịrịrị, akọ na uche gị na-adị kakaraka, ime ọgọ gị na-ada gbogbogbom, obiọma gị na-eme pọlịpọlị. Oke Nwadịlinye, ekwu aka ozi ọnwụ gị dara n'etiti anyị gidigbim. Anyị wee tie ololo chewere ehihie jee, ololo chewere ehihie jee. Okosisi daji ụzọ nụnụ ju ọfịa, mmiri ama efi n'anya. Oke Nwadịlinye ha na-anụ, Adam SP anyị ha na-anụ, Adam SP anyị ha na-anụ. Alịrị eju m anya eho, ndị o metụtara unu dị be ho, ndị bụ Ọdịlinye unu dị be, ndị bụ Ọdịlinye asị m unu dị be ho, ndị Ụmụeri Ogbunike unu dị be ho, ndị oyi Anambra steeti dị be nu, ndị dị na o metụtara unu dị be nu. Anyị ga-ejezi egwube mmụọ olo, anyị ga-ejezi egwube mmụọ olo. Ka mkpụrụ obi oge Nwadịlinye zuru ike na ndụkwa he, ka mkpụrụ obi oge Nwadịlinye zuru ike na ndụkwa he, ka mkpụrụ obi oge Nwadịlinye zuru ike na ndụkwa he, ka mkpụrụ obi oge Nwadịlinye zuru ike na ndụkwa he. Great one.